All right, sana chetego maazụ na Volt 104.3 FM na-asị unu daalụ nsue nọnyela anyị nna wee kpọcha ọmalịcha egwu ahụ. But nke kacha metụ m obi bụ ebezina. Um, ebezina bụ Ọsadebe Osita Ọsadebe bụ ife media. Nke a bụ egwu anyị na-etiru for everybody bụ na fa dị connected to the family or n'ife a wute gị ebezina. Ebezina. Ma mụnwakwu. It's a pity na ọmalịcha nwoke dị otu ahụ just nnọọ na like that. It's a pity na ọmalịcha nwoke dị otu ahụ just nnọọ otu a ka o si wee je. Alright, so tata na ọ bụla ịchọ ịma ife anyị ji maka ya wee bịa, ịchọ drop message tupu pụọ, maybe na o nwere ebe ịchọ ije, na o nwere ife ịchọ ime. Anyị nọ na Facebook. Ebe anyị nọ na Facebook na Volt 104.3 FM. Ijekwa n'ala ebe ahụ, make sure na drop comment ka ị nwee ike sonyere n'ife a na-eme n'ụbọchị nke taa. Ihe na-ewe m iwe bụ na mmepe social media ma ebe niile Alex Ekubo adị m ezuzu ike ifu na onye abụrụ onye zoro onwe ya, but for him ịga through ife ọ ga wee kpuchie ya to the point na ya marọ di na arụ adịrị. Ụfọdụ n'ime anyị chere nọ maka na nwunye ya na ịma na ọ nụ nwaanyị nọkọta 2 months into the marriage, nwaanyị si na ọ dị anụkwazi 2 months, ọ sị na ọ dị anụkwazi just like that. So a lot of us bụ ndị che nọ maka marriage ya ka o ji wee probably na ọ dị depressed, ịmago na ọ bụrụ ihe ọ tụrụ anya ya bụ ife menụ. Little did we know no ahụ bụ ihe adịrị, na-arụ bụ ihe adịrị. But unfortunately ọ dịgo ka ọ ya adị, and onye ka o ji awụfu ụfọdụ ndị mmadụ today. Ihe dịka Blessing CEO na-eji cancer wee na-atụ asị. Cancer kills. Cancer na-egbu mmadụ. Cancer na-egbu mmadụ. Mana ụfọdụ ndị mmadụ ji egwuregwu, ha che nọ jokes. Ha che nọ ife kwesịrị iji na-egwuregwu ịpụta nnọọ iwere ya ịmago na-eme anyhow. Iwere ya na-edupu ndị mmadụ si gbatakwalụ gị ọsọ enyemaka na arụ adịrọ gị, na ị na-aya cancer, na ị nọ na stage 4. Na so ị nọ na stage 4. Ifugo ihe stage 4, ndị nọ na stage 4 cancer, ifugo ihe ha na-agabiga before. Ịnwega idea, ifugo ihe ha na-agabiga before. Some certain things you shouldn't joke with. Some certain things anyị ekwesịghị iji na-egwuri egwu. Cancer kills. Anyị ekwesịghị iji cancer wee na-egwuri egwu. Mana ọ dịgo ka ọ ya adị, nsogbu adịrọ. Anọ m live on YouTube. Jee na YouTube anyị ka ị nyonyela anyị. Anọ m ebe a na YouTube. I am also on Facebook 104.3 FM, and I drop a message. I drop a topic anyị ebe ahụ in case ọ bụ na ịchọ isonyela anyị na Facebook. Ije na Facebook isonyela anyị. Ọ bụ na ịchọ ịkpọ m akpọ, nsogbu adịrọ. Ị ga-echelu nkwucha ife njimaka ya wee bịa n'ụbọchị nke taa. Anyị wee nwee ike mee gịnị, wee mepezie phone line, nabatabazie ozi unu. Now, anyị na-ekwu okwu ka anyị na-ekwu nta ka anyị na-ekwu imo. Ịghọtago? Anyị na-ekwu nta ka anyị na-ekwu imo. O nwelu ama mmadụ one mmadụ na-emelụ AMVCA, that's African Magic Viewers Choice Awards. Emere ya on Sunday. So ọ bụ na mfu ekike ndị mmadụ kechelu that day. Ekele ekike dị egwu. Ekike bụ na even ndị ọcha na-envy anyị. After post ndị ọcha na-asị negodu design. Why not ha nọ n'onwe fa nọ na Hollywood? Why ha manji asị na enwe gala night ma na a ga-enwe Grammy Awards na ndị otu ka ife merụ ndị befe je dress otu a. Ifu ndị be anyị
enu ụwa wụlụ ọkụ that day ma ndị ji bread wee mee akwa ma ndị ji kasụ wee mee akwa ma ndị ji ka ya na-akpụ ya chezona like a lot of nsị gị legit mmadụ ji bread legit mmadụ ji bread like and ihe a na-ekwu bụ that na akwa na dị akwa 1 point something million 2 point something million ka ị ga na-anụ ndị mmadụ ji wee kwa akwa ị na-awọ ndị na-asị ụfọdụ ndị na-achị ụfọdụ na-ebe akwa a ga-eyi one day just one day ihe dịka akwa bread a kịta onye a kedu ebe o yi aga ka nghọta kedu ebe o nwere ebe ọzọ o yi aga nwere ebe ọ ma o yi aga na-abụrụ just that gala o ji chekwa n'ala ya nke ahụ agago 1 point something million aga ma 2 million aga depending on ego one inyere ya otelo gị gwa aga o ga-eji wee kwala gị so ka a na-emekwa ka a na-ekwukwa o wee bụrụ na o nwee a tailor self-proclaimed tailor onye kwupụta wefụta onwe si na ọ bụ tailor ya mara na ọ bụ tailor n'eziokwu wee bụ na o nwee ndị ex Big Brother Naija reach out to the guy ya bụ na the guy na-epost na status ịghọtago si na ọ na-eme na ọ na-akwa akwa na ọ ya akwanwu nke a wee nye ya ego wee sị ya part payment mmadụ na-abụ part payment ekwesịzi ọkwachazie dị akwa enyetọpụ ya nke fọn awekwunye 1 point something million ọnkụ pịachie dị ego pịachie fon ya pịachie social media nwere onye na-afụzi ya nwere onye nwe ebe ọ nọ as if na that is not bad enough mana this the same person kwado bịa that AMVC Awards ọ bịa the event kwado like this bịa the event amarọ m ihe ọ na-eche amarọ m ihe obi ya na-agụ ya kwadochisi ya nnọọ yiri white and white ndị ozi ndị mmụọ nsọ ndị na-adị amụ ife ọjụ ndị dị nsọ wee bịa ya bụ gala night asị m gala night AMVC event wee bịa amarọ m ebumnuche ya amarọ m ife ọ na-elu mana definitely ife ọ na-elu abụrụ ife dị mma because ọ na sense ya kwesịrị ịgụ ya hey na ozukwelu ndị mmadụ he should stay clear mana broda ji ekwado wee bịa the event guess what ndị o nyere ego did not relax ma ọ nọrọ n'ụlọ si na fama mbịa the event maka na onye fa kwụrụ ụgwọ ike asị ndị a jekwa ekwukwa onye ọzọ ụgwọ ekwala fa akwa fevri otu ahụ wee bịawa they didn't stay back at home they came for the event only for ha wee bịazi wee fụzia broda anyị ebe broda bịa mara m na the boy eche na ma recognize ya ka ọ n'uche ya si ya mba na ndị ama mbịa data event amarọ m ihe ọ na-eche but ama m na ihe ọ bụla o chere wee bịawa data event o cheghị ọfụma ka ọ bụ na o chere ọfụma ọ kaghị ịbịa event ahụ now onye azụzuru bịawa data event telọ maka ndị telọ na-ege m ntị ọkwa na ụfọdụ ndị na-echu n'afa ụfọdụ n'ime unu dị good dị mma ụfọdụ ndị dị otu a bụ ihe na-echu n'afa ịghọtago so onye ka m ji wee bịa na-asị ka m gwakwa unu ka anyị malụ na onye anụnwa ọ na-apụ ala brain ya akpasasịla akpasasị melu o ji wee welu ego ndị mmadụ gbaa ọsọ eruo na event the same event a sị anya kwa akwa cheta na a ga-eji akwa ahụ wee jee this event ọ kwadoghịla akwa nke ya bịa onye mere ụdị ihe a kedu ife ọ bụ na gị nọ na that position ka ihe ị ga-eme 1 point something million bụ ihe dị at stake ọ bụ na gị nọ in that position amarọ m na omenugo gị probably na inyere mmadụ ego
inyelu mmadụ ego ọ inyelu mmadụ something si onye ahụ ya gotelu gị ihe ma na igotego the thing si mmadụ ya butelu gị ihe ahụ ebute onye ahụ buru that thing mgbe ọsọ imecha efu ya. Ọ bụrụ na gị nọ na disposition nke ihe ị ga-eme onye ahụ, kpọọ m na 07060485853 ma kpọọ na 0915-570-8347 07060485853 ma kpọọ na 0915-570-8347. All by the time I bịawazi to the end of the program, ngwu na ife those girls made the guy. Ngwunu na onwe ihe ha mere ya ka na o nwere ihe ha mere ya ka anyị ma na onwe ka o si wee jide ọgwụ wee sachie iri ya na afọ ya na ama mma ya ọ na ha afọ ya ha soro ya chịba ọchị jeyebe eze na onwere onye ga-atọpụrụ ya na a ga-aja osime ya na one of those things. Ịghọtago maka ama m ihe ga-aka mmadụ obi idupu ya adupi a na-akpọ line gị ọ dị agazi aga social media ebe a na wee kọntaktị gị ide replies messages but iji ego ndị mmadụ wee gbaa ọsọ si na ị akwa alụfa dị akwa afụrụ ego afụrụ gị nwe afụrụ. Drop a message na social media, any of our social media handles, either na YouTube or na Facebook, na Volt 104.3 FM na Facebook, then Volt ODENIGBO na YouTube. Hello? Mama ji onye nke m, thank God. Hell, daalụ. Ejikọta m ese gị ka ime. I'm happy to hear your story. Okay. Na-emere m ọ dị ka m dere chime. Amen. Mama ji gbalụ m ọkpa n'eze n. Oh, congratulations. Ihe dị n'obi na-emere m ọ dị ka m dere chimedemede. Congratulations, Mama G. Ọnụ m nọ na ka bịa welu n'ihe ndị ọganye gị wee sị gị thank you for every ọmụgwọ. So ntụba anya gị. Mama G na wine spam nke ya n'ipu ọsụkwa n'ofe ụgbọ. Daalụ sọ. Welcome back. Anyị ga na-anụ onu gị. Tantalizer adị akpọzikwa but adị m sure na ọ na-anụ onu gị. Nsogbu adịrọ. Mama G, daalụ sọ. Daalụ. Yes, so the news at least ọpụkwanụ gara away imago like hapụ m nnọọ imago nje the news a ka nche na-anụ abatasị m na ejere ọmụmụ ha Aunty Chinazụ ejekwa m South Africa mana ejekwa m US ma one day una join kedem life n'obodo oyibo a nọdịnya una asị na Chinazụ ọkwa m tantalizing na emekwa m travel na ejesikwa m Yankee na anọsikwa m na UK ma US ụdị news a ka anyị chọrọ ị na-anụ is a welcome to development. Ịghọtago ya o kwesịrị ebe anyị na-ayọ Chukwu na-ekele thank God for Mama G. Ụdị news a ka m na-like ịnụ ya o kwesịrị ịbụ. Ịghọtago ya o kwesịrị ịbụ. So for everybody manụ bụ onufa this year or last month ni anụbeghị m onu unu this month biko nụ I just hope it's for good. I just hope that it's for good. All right. So cheta ka isonyelu m na YouTube na Volt ODENIGBO ma isonyelu m na Facebook Volt 104.3 FM. Tata anyị na-ekwu maka
many days for the thief and one day for the owner. Obi unu adị asị unu na onye a na-emerite emerite kama na ebe a ka o meetizi his water. Obi unu adị agwa unu kịta na onye a now n'otego ọ na-akpa mkpamkpa. Ọ bụrụ ndị a bụ izizi onye mere ụdị ife, onye kara obi na alụ ndị mmadụ ego ka obi bịa the same event. Onye a bụ gịnị? Ọ bụrụ onye ọfụ, ọ bụrụ JJC. Onye a bụrụ JJC na this thing. Ihe a bụ ihe ọ na-emerite emerite. And it reminds me of the adage, many days for the thief and one day for the owner. Ụbọchị niile bụ maka onye oshi, mana one day bụ maka onye nwe ihe a na-ezu. Bọsị aka ga-akpalụ gị. That day ọnịcha ga-adị gị ka Aba. Hello. Good evening. Kime. Yes, I thank God. Okay, daalụ sọ. All right, 0706-048-5853. My phone at 0915-570-8347. Ndị ọrụ aka ndonu. The truth bụ na ka onwe ndị ga na-edozi onwe ndị ga na-emebi because ụdị ihe a ga-eme gị na onwe telọ nọzi nso ma onye na-asị gị wetere akwa, the first thing ị ga na-agbata gị n'uche bụ gịnị? Onye a ya deliver abụrụ sọsọ ịkwalụ gị akwa nọ staịlụ ahụ i nyere ya akwa awa na ọya akwanwụkwu ya. Mgbe ị si ya na ya bụ iwere ụdị akwa o ya ewetakwu ya by that time. Ka mgbe ahụ ruo gịnị agbagharịba, ha ncha bụrụ gịnị? Ha ncha bụrụ okwu na ụka. Ha ncha bụrụ ihe mmadụ ji asị eri ọnụ. Ihe gị na mmadụ kpachagokwelu nkata ya, unu ekwuo price kwuo dị ịbịazie that day ọ bụghị wahala. Imagine ichijere mmadụ akwa gị bịa lutezie ọbụna imechigo shop. Hello. Good evening. Kime. No, afọ gị na ebe isi akpọ m. All right. No. Ọ dị possible. Asị m na ọ dị possible na ọ bụrụ etelọ. I think that's the case. Daalụ. All right. Eziokwu. And the worst part bụ na onye a nwere ka ọ bụ na ọ bụrụ telo. Because the idea bụ ịkwatakwa n'ala akwa ahụ. I tell you, ndị a ga-ebute ego ụdị connect ha ga-eweta gị.
maka na ọ bụrụ ọmụnwa bịa m nalụ 1 point something million na nje chọọ telụ ma ife a na-alụ nje mụ na ya collaborate si ya nekwa o achọọlụ gị maka isi ebe a ọ dịka ị na-ewelu your referral fee